ndị ngwo iri nke dị n'Enugu nke eji aha wee mebe Enugu nke a na-akpọ Enugu Ngwo gosiri Olunigbo na ha jidesiri omenala Igbo ike ma na-emekwa ya. Ndị Enugu Ngwo gosipụtara ya ebe ha chiri Ibe Aniwono ọzọ, ha jikwara otu aka ahụ wee chikwe nwa ya nwoke bụ Ochinawata ọzọ. O wee bụrụ ihe oke aṅụrị dịrị ndị Ngwo niile maka na onye kwesịrị ime ihe mere ka enyere ugwu. Ibe Aniwono nke echiri ọzọ, afọ ọzọ ya nke mbụ bụ ana enyere ndị ụka, ya na ọtụtụ afọ ọzọ dị iche iche nke dị ite naanị nke unu gaji ịnụ n'ihe onyonyo nke a. Ibe Aniwono gburu ọtụtụ efi, ọtụtụ ewu, ebuna na ọkụkọ iji wee kwadobe gosi na o zuru ezu na nwoke ma zukwe ime ya bụ ihe nke ekwuru. N'ụtụtụ n'ụbọchị Satọde bụ ụbọchị nke 8 n'ọnwa nke 6 nke 2024 ka ndị ọzọ gbakọrọ maka ịkwanyere Ibe ugwu ma chizue ya ọzọ dịka ndị be ha si were eme. N'ebe ahụ ka a nọ bupụta nkwa niile nke eji were echi ọzọ n'iru ndị ọzọ nke Ngwo. Ka ebupụtasịrị ihe ndị a, Ibe Aniwono ji obi aṅụrị wee pụta wee nabata ndị bịara na be ya ma wee nọrọ anị maka ichi ya bụ ọzọ n'ihi na egbe ebena na mgbagbu. Ọzọ anị enyere ndị ụka ya na ọzọ Ochinawata na lọlọ ọzọ anụ enyere ndị ụka nọkwa n'ọgbọ ma chere ma nata nzere nke enyere ha n'ihi na ọzọ bụ nnukwu ọkwa nke kachasị ọkwa na echichi ọbụla nke a na-echi n'ala Igbo kpọmkwem. Ngwa ngwa ka a gọsịrị ọjị, ha takwara ọjị wee bụrụ ihe nnabata dịka omenala ndị Igbo ma ndị Ngwo si wee dị. Ha wee gazie n'iru n'ime ihe nke eji wee bịa. Ọzọ anị enyere ndị ụka na ndị be ya n'uju ma ụmụ nwanne ya ma ndị ọzọ ndị ikwu na ibe nọ n'ebe ahụ ịfụ ka ya bụ ihe si mee. Onye nọ n'ifu anyị a na-echi abụ ọzọ bụ dimkpa anyị na-enwutere ọkụkwa na anyị na-enwutere na ya na anọ nka o mewo ihe niile o kwesịrị ime. Ọ bụghị tabanye anwa bụ ihe gavara otu aka ọzọ abụghị ihe achị ụtaba n'aka egwu achị ụtaba n'aka ete. O mehetewo ihe meghete ọ gavara years ago. That was the culmination of that ihe na-akụ. Dimkpa Enugu bụ anyị na anya nọ, anyị na-achọ eme ihe ọma ọka echizu ihe niile anọkwa echi be Ngwo clan today. Oke teta ihe ọka bụbụ onye bụ ọha, so mgbe eji emechakwa ihe ọma niile by grace of God ọ ghọọ onye bụ ọzọ na akarị Ngwo ọzọ na-ebupụ. N'ebe a ka ya bụ nkata akpawara kemgbe na wee bịa na mmezu. Ngwa nene ka ya bụ ihe si mee. Ngwa ka ekperesịrị okpu ọzọ, agakwara n'iru itube ya ugo iji gosi na ọ bụgoro onye etubere ugo. Ka emesịrị nke a, agakwara n'iru na ihe ya nkwankwa na nkwankwa dịka mkpọ nke a na-eji mara ndị ọzọ ma ihe ndị ọzọ dị iche iche igosi na ọ bụ onye zuru ezu. Ubeleze onye bụ ọzọ na akarị na-ebupụ ugo n'ukwu ọzọ ọnya chakụmara aka igede.
ngwa ngwa enyezuru ya akụrụngwa nke eji wee chie ya ọzọ, ọ gara n'iru n'ịgba egwu igede dịka omenala Igbo si wee dị tupu aga n'iru n'ịkwake lọlọ ọzọ anyị enyere ndị ụka. Ọzọ Imonu bụkwa ọzọ akọ na obi bụ nwanne ya nwoke bịara gbaa egwu gosi ya ka esi were agbapụta afọ ọzọ ya n'ọgbọ. Ọzọ m ọzọ bụ na anụ anya nwoke na-ekpa n'ebe a ka ya bụ nlọ nke anụ eyere ndị ụka rọrọ na wee bịa na mmezu. Ha wee binie ebe ọ gara gbaa egwu wee kpọpụta afọ ọzọ ite naanị nke ọ zara na echichi ọzọ nke o chiri. aha ọzọ m nke mbụ bụ anụ enyere ndị ụka. Ọzọ m nke abụọ bụ ekosa adị mma n'anya. Ọzọ m nke atọ bụ ọchụ ihu efufe agụ. Nwanne bụ ike. Ọzọ m nke isii bụ ekwu eme nke mbụ. Ọzọ m nke asaa bụ okwu ekwuchere nrọ iyi. Ọzọ m nke asatọ bụ ije onye abụ. Ọzọ m nke ije naanị bụ ebule eze ama. afọ ya dịka omenala si dị, ada ya bụ Akụabata bụ ada ọzọ gara n'iru na inyinye nwanne ya nwoke bụ ọzọ na nwata akarị ọzọ dịka ha si na-eme. Ka ada ọzọ mesịrị, ọzọ gara n'iru n'ịkwake nwa ya bụ ọzọ Ochinawata. Ọzọ Ochinawata nọkwa ebe ahụ wee gaa gbaa egwu gosi ụmụ ụwa na agụ na-amụ agụ, mgbada na-amụ mgbada, enyi na-amụ enyi. Kirienu ka o si gbaa egwu dịka nna ya.
ọzọ ochi na nwata gbasiri egwu, nna ya bụ ọzọ Ani Eyere ndị ụka gara n'iru n'ịna ya aka ma kene ya n'ihi na ọ bụ ọzọ ibe ya ma kwupụta ka obi dị ya. Anya bụ ụtanye olu igwe taa bụ ụbọchị akara aka. Adị m very happy. Obi juru m ehụ. Ama m nke ama abụka na ntibekwe mkpu etibe ịka anụ ọrịa m. Ọ dị mma n'ọnọdụ atata ke nkwa ị na-ekwe ndị ngwuo niile na ndị ọzọ dịka onye ọzọ. Nkwa m na-ekwe ndị ngwuo, ọ bụghị sọ ndị ngwuo, ọ nkwa m na-ekwe ndị Igbo bụ na echichi ọzọ asara m ire saa ọkpa. Onye sara ire sara ọkpa bụ onye ọma ka akwụ n'eziokwu, onye ọma anaghị agba ama ụgha gbagide mmadụ ibe enye. Nkwa m na-ekweta na bụ na ndụ m anaghị eche nji maka na m chiri ọzọ, maka na m bụ onye eziokwu, abụ m onye na-anọ nke udo na-adị. Ya bụ ihe nnọvụ na ndụ na mbido ndụ m, aka m ka anọ ndị dịrị ka mba ọzọ, aka m na-akwụ n'eziokwu, evuru m akwụ n'eziokwu, na aka m na-akwụ ọtụrụ ụwa agwụ, tụrụ ụwa nke m agwụ, maka ụwa onye ọbụla na-agwụ agwụ. So nkwa m na-ekwe bụ onye ahụtana m na m ka eche nji asị nchenjikwe aha m eziokwu tọọ na ọghọghọ okwu achị na ọ na-adị pọsịbụl n'eziokwu na nkwa aka m akwụ ndị eru Chineke. Onye bụ nkwa na-ekwu onye ọbụla ụtọ dịka nke ama ebido ekwuwe ihe na-eme maka nta na ụbụ ụbọchị anyị dịbụ eche, mana ekene dịrị Chineke ka o mechekwere ọbịa na mmezi taa. So mụ na ezinụlọ m dị happy. Di m bụ ọzọ Ani Eyere ndị ụka, adị m happy na ịbụ di m nke taa maka onye ji enweta, onye na-akwụ n'eziokwu na-akwụ n'ihe niile. Adị m happy, obodo m aṅụrị taa. Na-ekpere ha ekpere ogologo ndụ ya isi ike, akọrọ iche zuru oke. Ukwu a na-akpọbụghị ọkpa na-abụ ha ji na-achọta ha ka igbo nwa ya ka enye ha ogologo ndụ enye ha isi ike. Abụ m onye ihu ọzọ be ngwuo. Abụ m atịghị na mbụ nọmba 5 now na ngwuo iri na-ekwe ndị obere nze ọzọ ngwuo. Ibe bụ my boy and all my person, and decision o take na ịbata na ihe a na-emebe ọzọ be very good one. And o ziri ọ ka emebute ihe dị n'onye maka na anyị na-enewo kwete na ọka abata anyị shi anyị abata na anyị niile nọ Ihe Chukwu na mmadụ, obi na-atọ m ụtọ ka nwaanyị jee di ọfụ maka na ihe ọzọ ibe bụ ọchị ife jebe n'agụ ebe a na ju bụ a na-enyere ndị ụka bụ okwu na ụka maka na ndị ụka na-akpakọrọ ana aha ọzọ na ọzọ taa, aha ọzọ na-abụọ sịkwa na nwanne bụ ihe bụ anyị bụ ụmụ nwanne ya. Ọzọ ibe bụ my first cousin and the papa ọzọ ibe bụ ọzọ, very humble man, my late uncle. Ebe ibe na-echere anya n'ụwa ma na ebe ọ na-adị ka ọ na-adị na ọ ya echighata azụ wee wechietara anyị ihe azụ. Ekpere na-ekpe n'isi ibe bụ Chukwu duo onye n'ọzọ ọ na-echi taa n'aha Jizọs. Amen. Mmekpe ke hudo ogologo ndụ na isi ike enya ndị iro anaghị akwụ n'ọka dị ndị ndụ erute akụnụba ụmụ ọnya ka akpata ya bụ ekpere mmekpere. Ya anyị na-eme tabụ ịhụdị ntị na usara oyi anaghị enyo ya anyị na-eme tabụ na anyị na-eme iberibe sara ya ọfụ nta m bụ ọzọ ibe nwaanyị nwe onwe arụ shi ndị ihe na-aga ibe ya agawa anya anyị sị na anyị ka abịa enye ya nkwado tanụ ọkwụ n'ahịa nke ibe enye kwụrụ n'ihe gbasara ubereze ọzọ ngwuo. Ndị be anyị na-ekwu okwu si na ọkpa ime m ebu n'ana enwewo anyị atawa ọzọ ụtụtụ anyị etiwe ọzọ tupu ebube ugona bụ ozi nwa akụkọ ọkọrọ ọka atọ nke eshenu ihe niile emezuo etiwe ebube ubereze ngwuo. N'ebe a ka anyị na ọzọ Igurube Enugu nọ wee kpaa wee nweta agba nke mbụ n'isi njedebe dịka apụrụ n'ama ebe a nọ wee mee ihe nke emere
bụ ebe ndị ọzọ Obereze Ngwo nọ wee chie ya echichi ma tụwe ya ugo nke abụọ iji gosi na ọzọ anyị enyere ndị ụka echizugo echizu na ala Ngwo ya na ala Igbo dịka o si kwesị. Ọtụtụ ndị enyi, ndị ọgọ, ndị ikwu na ibe, ndị si ebe dị iche iche ma bịa ma ịnọnyere ọzọ anyị enyere ndị ụka ya na ndị ọzọ Obereze Ngwo, ndị juru ma gosi obi aṅụrị ha n'ihi na onye ha na-echizu ọzọ n'ụbọchị nke tata bụ ezigbo mmadụ, onye nke kwesịrị na-anọ n'eziokwu mgbe niile. Ka abatasịrị, ndị ọzọ ji ekpere ọjị ebido dịka omenala Igbo si dị. Ya ka gbakwasị ike anyị n'ihe na anyị na-eme bụ omenala eji gbara ndị Igbo. Ochichi ọzọ bụ anyị na-eme. Gị bụ Chukwu Okike mara n'ụbọchị takara dị. Gị bụ Chukwu Okike ekeziwo na anyị ga-echi ọzọ echite onye. Gị bụ Chi Okike bụ nna ayọkwa ya asị anyị bọsị Eke ọ ka mụtara anyị ihe du anyị, bọsị Oye ọ ka mụtara anyị ihe du anyị, bọsị Afọ ọ ka mụtara anyị ihe du anyị, bọsị Nkwọ ọ ka mụtara anyị ihe du anyị. Nwana anyị nwoke na-echi ọzọ nọ mmadụ amanyaghị chi ọzọ ya nchi na-ebi ekwupụta. So ana m asị Chukwu Okike anyị ka chi ike ọzọ nọ chi echizuo chifu onye bụ ọzọ ya gbaa prezidenti anyị ume gbachiwetokwa ume ike ka ọ mara ebi anyị. Dịka ọdịnala Igbo si wee dị, ka ndị ọzọ kpechere ekpere ọjị, ejikwa egwu na obi aṅụrị wee dubata ọzọ anyị enyere ndị ụka ya na nwunye ya na ndị be ya ma ndị ọnyị ma ikwu na ibe wee si be ya wee gbara egwu wee bata n'ama ebe a nọ wee mezue ya bụ ihe e kwuru dịka o si wee dị. dịka ọzọ a na-enyere ndị ụka na lọlọ ya na ọzọ ọchị na nwata bụ nwa ya batara n'ọgbọ
wee bido ịgụ ihe ngụpụta iji gosi na ya bụ mmemme adịgo dịka o si kwesị. Ọ bụ omenala anyị amaghị mgbe o bidoro mana ihe anyị machiri bụ na 1000 years. So onye ife anyị bụ ọnwụ anyị emewe ihe ọma etinyewe ya bụbụ ugwu. Someone who is successful. N'igbo onye nwere ọganihu kwuru ọganihu n'anya be Ngwo. Both in his personal life and communal life. N'ime ndụ m n'ime be Ngwo. Amalụ na ọzọ Ngwo akwa na-ebubọ ugo na-abụ ọ na-achọ. Ebu ihe nyanwa bụ ebube ugo nke abụọ. Ubeleze ndị okwenye bụ ọ na-eme ekwuo ebu ihe nyanwa bụ ebube ugo. Ihe ọya bụbu ọnwụ ebube ugo na ba na-ebu ihe ọya bụbu ọnwụ bụ onye bụ ọzọ na-akarị ngwa ọzọ na ugo na-abụ ebube ugo na-abụ. Ka etuziri ya ugo, ndị ọzọ gara n'iru n'iweta akara ọba ego ha maka orubere ha bụ ndị ọzọ ma ọkụkọ ma ji na ihe ndị ọzọ bụ orubere ndị ọzọ na Ngwo. Dịka ndị ọzọ Obeleze Ngwo na-enwe ihe oke rubere ha, ọtụtụ ndị mmadụ kpụ efi ma ebu na ewu ọkụkọ na ihe ndị ọzọ dị iche iche wee bịa na ọzọ a na-enyere ndị ụka aka ọzọ.
dịka onyinye ịna aka ọzọ na-aga n'iru, ndị mmadụ gara n'iru n'ịkọwapụta ka obi dị ha na ya bụ oke mmemme. Ọzọ a na-enyere ndị ụka na-abụ nsogbu, mana anyị na-achị ya Chineke ka agọzie ịhụ na mmadụ juru. Ana m ekwu na a na-enyere ndị ụka bụ ezigbo ekwa bụ ọzara, mana ọ dị same anyị na-achị ka Chineke gọzie ezinụlọ ya, ka ihe ọbụla bụ ezigbo ihe ọ na-eme gara n'obodo nke ọ nọ. Anyị ahụwo na ọ na-eme oyi na ọ na-emete ndị be anyị oyi. Ihe ọzọ emehụ ma amachite ndị o mere ejiri maka ha nabata ha n'India. So o gosi na ọ na-eme oyi. Chineke gọzie ya n'aha Jizọs. ogologo na-arụ isi ike ana ochie chere nwa ya so etu ka anyị echiri na-aga ọtago so na-asị ka Chukwu gọzie ọnọ ka nka zụọ nwa ya emechekwa nwa ya na ya nka n'aha Jizọs wee na-asị na ndị chọkwara n'ụzọ a na-agụ ọ na-agụ enwere ego na ha enweta ego wee chie dị ọzọ karịa ife na-agụ mmadụ ka mmadụ na-eme. Gozie anyị ọ dịdịkwa anyị nwerekwa dịkwa ya ndị a niile ihe m na-ekpebere ka ndị duwefu ọ ga-aga n'iru. Ọ na-anụ ndụmọdụ abịa wepụ nye a asị ekiti asị nna asị onye ihu ọzọ be mgbe oyi dị ndụ na-apụta ebe gbuo okwu for 2 hours. So put the hand. Me and the model preparing you also where the do's and the don'ts. God the men and the woman. What that one? As I get you. Also when I buy. They be in so. They will be your jam. They will be your jam. I said, we should walk in the about. Oh my patron. No about India. Okay. After playing a beach, everywhere. India and the town. Let's go with India. I did Jeffia because I had every but I come across waiting note. But I go, I'll get a little, Nancy Macabia, Jama Abatamania, because Nayon, many don't need absent. But I went to be back in the when your money no bill from India. Because Nabulo believe all Zanya are many on Duka. Hey, I'm very grateful and happy. Let's go, Mother. You will say what is up more than this. Ibe, I'm going to Ibe today. Onye bụ ọzọ menwu bara nze ngwo yọda a na-enyere ndị ụka onye eziokwu onye ọzọ kwesịrị ọchekịnya ma omenala ndị ngwo na-eme omenala ndị Igbo na-eme na ọ bụ nsọ ngwo na obu ka adịrị ya mma ya bụrụ onye bụ ọzọ and ịhụ ka ihe niile ma nde is a mini carnival. You understand, everybody is happy drinking, eating, being happy, discussing with friends. So we are happy for him. We say thank God to Almighty God for any number today. Okwu ndụmọdụ na-enye ya bụ ọfụkọnụ ka ihe ọzọ sadị ọsọ gị ile ọma nsịzi asị ebe ọ bụ na udo dị ka ọ ga na-eje ọ na-eje ebe nsogbu dị ọbụ ọbụla ọfụrụ nsogbu o je dozie ya ọ ya bụ ihe ndị ọzọ eji gbalụ ndị ọzọ. Okwu na-agwa ndị Igbo niile bụ omenala anyị bụkwa supreme, omenala anyị bụkwa ihe izizi. Ihe ọzọ bịalụ ma ndị ụka bụ ewetara anyị ewetelu onye ọbụla elosokwa na ebe o si omenala nakwa mba onye ọbụla akwụghị aka ya ọtọ, onye ọbụla na-eme omenala akwụghị aka ya ọtọ. Onye ka na-agwa ndị ọha na
mụba ebe a na-enyere ndị ụka okwu akpụ n'ọnụ ọ dị onye inu ọ bụrụ shuga ọ na ya atọ ụtọ ozi ekele m na ndị be m na-enye ndị ọgọ na ndị ikwu na ibe na ndị ọzọ ubele nze ngwuo na ndị arụ ọrụ anwụ ndị tipa drivers association na money man na ndị India in diaspora na eze ego in family ike Enugu ndị ọbụla bịakwara Nkanu na m na-ekele onye ọbụla ọ bụ ha ji bịa be ha dị ana onweghị onye bịara m ka achọ pin o ji bịa ọgwụ na agoro onye ọbụla bụ ihe na ihe ọma mbịara m ka abịakwute onye ọzọ na ihe ọma anaghị agwụ agwụ n'ụwa nụ mgbe anyị ka dị ndụ eku ume ana m ekele onye ọbụla bịara Nkanu ogologo ndụ na-ehe isi ike ha ji bịa nke bịa ha dị ana ekele dịrị onye ọbụla obi aṅụrị tụrụ m ehụ dejen cheta na ọ bụ ndị Wawa TV nke Enugu na-ewetara unu ihe mmemme a ya na ndị Igede Wawa nke Solid 100.9 FM Enugu gba anyị na ị na-eme ihe ọbụla anyị ga-enwetara ya ọha na eze dịka osite gba anyị na igwe okwu 08134999254 ndị be anyị demenu dejem deyo